Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, alaeze eluigwe dị ka ụmụ agbọghọ iri ndị buru ite ọkụ ha gawa izute nwoke na-agba akwụkwọ. Ise n'ime ha bụ ndị nzuzu, ma ise ndị ọzọ nwere uche. Ndị nzuzu ahụ buru ite ọkụ ha na-eji mmanụ ọkụ, ma ndị ahụ maara ihe buru ite ọkụ na mmanụ ha. Mgbe nwoke na-agba akwụkwọ na-apụtaghị ngwa ngwa, ụra tụbara ha, ha wee rahụ ụra. N'etiti abalị, mkpu dara sị, leenụ nwoke na-agba akwụkwọ, pụtanụ unu zute ya. Mgbe ahụ, ụmụ agbọghọ ndị ahụ niile biliri wee gbalie ọkụ ha. Ndị nzuzu ahụ gwara ndị nwere uche sị, biko nyetụnụ anyị mmanụ unu, n'ihi na ọkụ anyị na-anyụ anyụ. Ma ndị ahụ nwere uche zara sị, eleghị anya mmanya anyị ji agaghị ezuru anyị n'ụlọ, kama gaanụ zụrụ nke unu n'aka ndị na-ere ya. Nwoke ahụ na-agba akwụkwọ batara mgbe ha jere ịzụta mmanụ. Ndị dị njikere soro ya banye n'oriri agbamakwụkwọ, wee mechie ụzọ. Emechaa, ụmụ agbọghọ ise ndị ọzọ ahụ abịaruo na-arịọ sị, Onyenwe anyị, Onyenwe anyị, meghere anyị ụzọ. Ma ọ zara ha sị, ana m agwa unu eziokwu, amaghị m ndị unu bụ. Ya bụ, na-echenụ nche, n'ihi na unu amaghị ụbọchị ma ọ bụ oge ọ ga-abụ. Oziọma osebụrụ ụwa. Na-eche nche n'ihi na na-amaghị ụbọchị. Anyị na-eche nche n'ihi na na-amaghị ụbọchị ma ọ bụ oge ọ ga-abụ. At 90 days na ịgbakọ lifespan ndị Nigeria, afọ ole anyị na-adị na Nigeria, our old age, the average. So at 90 years, what would have expected that one would be very to go? It's a different thing, because when I was working in the United States of America, she was sick driving, she was driving. So I was holding money and when I at such an age, what would expect that money can so you may not be this. When you look at the other buildings, I go like you can't go see now on that network say there's no woman and I have one. There's no woman and I have one. And all I did was Apocalypse. One verse of Apocalypse, chapter 14, verse 13. Or say, those who have labor, those who have worked so hard,
Truth is eternal. Goodness is eternal. Okay, what do you guys together? So, truth is eternal. And I know that I'm quiet with the money. You don't begin to give an inventory of his life. After the profile of time, what is there? Even if it's over, the vendors of us. And I am the second Peter. The second reading after I chapter. Before I was second Peter, it's about holiness and sanctity of life. Holiness and sanctity of life. That is what will come for us at the end of our journey. And it is true for all Catholics and for all Christians. Then that means what we often say, no one can find more. If we lose a dear one, I say, I lost my father, I lost my mother. No. The true Christian, more say Catholic never dies. Yes, if you die, that's not wrong by physical. You can do for those who are not, who are anti-Christ, who are atheists, who say, now man in war, they begin to propose the philosophy of nihilism. Philosophy of nihilism will be that somebody dissolved into nothingness. But for a true Christian, on that point, not to see the table. Okay, but like baptism, we are seeing in the seal of Christ, and I don't want to baptism. And by then, we have been born unto eternity. We have been born unto eternity, not to see the table. And so, for such a person never dies. But everyone will live in eternity, some eternal joy, but some eternal damnation. And then you second that I remember now Apocalypse chapter 20 verse 14. No one can tell me the one. And I thought you very clearly know you go. And then I want to walk up. The man now eternal damnation. Oh, yeah, for you, and I don't know why that will discuss separation. And I come to 2 Corinthians chapter 5 verse 1. And the Zulutas in Colatium habitation comparator in jail. And the Zulutas in Colatium habitation comparator in jail. That's all now. Who knows that the Zulutas? All they do is, all they make a custom massive after the land. That the guy is incomparable. And I say it always, I like the work of engineers, I like the work of architects. All I'm from one, I'm a well done, and I think they want to do my beautiful house and everything. I'm so happy about it. You know what? Because now I'm to get the money of missing, you know, who know the day. But you must go to the California line. 1 Corinthians chapter 2 verse 9. Now I have to about the Lord in man. If it's good again, for the other. So now I know one others. Now they believe in it. And I'm the joke. And I'm now go in the food of my oh, boy, in your city. Now every time I have their bottom. Whatever. So the question is, they say, on our bottom, the 20 ways the more when you want the money of this. So I have, and one as a priest and now as a bishop. The one in the jail, the one in the jail. You guys have to know. And that is why the first thing is someone out of now, Matthew, the chapter 25, verses 1 to 13, the 10 millions, the follow my event, what is the money, what is the dozen money. I've seen people in life, I've known them money, now the food has to be, now, I'm not excited by because before you
Obodo nke ndụ ya. Anyị rọpụtara China Kristi onye nwe anyị.
peace I leave you, my peace I give you. Look not on our sin. God also applies to understand. Otito de Jésù. Ẹ̀dẹ̀ máa ṣe náà so kúrò ayé ní ẹ̀dẹ̀. Màá sọ pé káyé wà ní ọdún fa àfọmá àfọ̀tẹ́. Oh, this is the one who will do it. Oh, this is the one who will do it. Oh, this is the one who will do it. All right, this is the one who will do it. Because I can't kind yeah, I one night is a country on Bolana. Mamma, goes to this on any way, still at least. Assalamu alaikum. Kami dari Jakarta. Kami berkumpul di anak di belakang. Dan Eva Manusia dan saya. Kalau kau dan sini barang betul, oleh Mas, ini oleh Naka. Pada waktu itu, almost not just support. Doctor, my Lord Bishop, my parish priest, Right Reverend Father Anthony, the Dean of Fathers of Dinner. Father, this period. No matter what, so my Lord, thank you so much.
akachapụkwa ya ka o wee mee uru wee bawazie ịza na-ezu na mmekere na-ebo iji olu sorry because state of my mind and because going to heaven so when I say na etu dị si wee anụ wee bee bata bụko Chineke nke niile Chineke nke anyị na-efe n'ufuru ọnwa mmalite okwu bishọp gwara anyị na everything bụ ịgba mbọ you get there ịgba mbọ ihe ezigbo ndụ gba mbọ perfection of life you will be there in heaven onye ka anyị si na okwu gwara anyị taa ọ bụ very wonderful biko ka anyị wee ya wee mee ihe maka sị na ụbọchị mmadụ kwalụ onye ọzọ ọ na-akpọpụ onwe ya so biko ekpere m bụ na mmadụ niile bịara ebe a ọ ya dụrụ niile mma unu otu wee bịa ebe a ọ ga-akụkọ nke unu ma site na Jizọs Kraịst wee nwe mana isi wee gosi omume amaka so na-ekele ụmụnne ndị nwoke ndị nwa onye ọbụla mana na-ekelekarị ndị na ya akwụkwọ ya why I'm saying this because na onye nọ mmadụ nso na aghọtagharị ọ bụ onye nyere mmadụ aka mgbe ọ nọ 2-4 arụ ahụ ya ndị ọzọ na-emelite na-eweta ego ewere ego ahụ na-emefe ọ bụrụ so that's why I'm thanking you before your brothers and sisters and before the church. This evening, and I remember when President Economy Law was saying, I'm saying it for the first time here. I didn't want to say it before. Just come to so because especially for what you have been doing or did for her. I believe it. You know, yes, I believe because all you know, money, but doing so, focusing on now, see down in all past, in all that. So let you know the leader, you George, and Walter, and the who in and technology, the God said, Shaker, and all come na onya. So the money will be for your going to be but I go to the church, because I am a woman, not of the people, but doing it before, whether we did. If you have to go, we will do long, and so other is very sad. Okay, I just I like anyone to the choir. Thank you very much for sang last night. Also sing it today. God bless you and the Lord is good Christ our Lord. And so lift up one night. Ilia Nadi Kenkem Madam. Nidia Kanichi Luma Lord Chileke. Onye ihe ndụ ka o kwurịta nwanne anyị a bụ Catherine Ọnụgboro n'ọnọdụ ndị nsọ na nke ndị niile kwere gara aga ka o gosi ebere ikpe ọ ga-ekpe ya. Nwanne anyị bụ onye jiri ọkụ gbapụta na onye gbukwara n'ubu aka nri nke ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile.
ite ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị na-enwe n'ime Kristi. Anyị na-ekpere gị n'ihi ihe ọma niile ijiri gozie obodo gị na ndụ nke abụrụ ọhụrụ. Ihe ọma ndị ahụ bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obi ọma gị na mmekọ gị dị nsọ n'ime Kristi. Ya mere, biko were ebere gị echi n'aka na arịrịọ onye nwe anyị. Oghere obodo gị Katrin ọrụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị anya ndị n'ụwa ka anyị jiri nkụzi nke okwukwe n'aka Kristi anyị ruo mgbe anyị na-eji Kristi Kristi. Otu ahụ ka anyị na-ama naanị Katrin ga-esi nọnyere n'oge niile site na Kristi ịmara anyị. Katrin, ka ndị mmụọ ozi duba gị na Paradaịs.
Sapi. Onye nwanyị Jesu Kristi ịnọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ ga-esi ntụ agọzie ndị na-arụ adị n'ime ili. Ya mere ndị arụ adị n'ime ili ji nwee nchekwa karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka mmadụ gị Katrin mee ka ịnọ n'ili zuo ike na ndokwa ka ọ nọ na ya ruo mgbe ị ga-eku ike ha nye ya ihe. Gị ọmụkwa mbilite n'ọnwụ na ndụ mee ka o were okwu nke ihe ehihie gị dị ebi ebi n'eluigwe nke dị ndụ na-achị ebi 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 ebi. Amen. Onye nwe anyị ebe ọ masịrị gị kpọrọkwa nwanne anyị na nna anyị bụ Katrin, anyị na-adọnye ahịa n'ala ka ọ laghachi n'ebe ngosipụta. Anyị na-eme nke anyị na-amasị Chineke dị ike niile isi na ndụ nke akpọrọkwa nwanne anyị ahụ. Kristi bụ onye mbụ nke na mbilite, ọ bụkwa onye ike ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee ya nke ya bụsi ihe. N'ihi nke anyị na-eti nna anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka o bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Jesu melie ebere. Jesu melie ebere. Jesu melie ebere. Jesu melie ebere. Akwụghị Katrin, akwụghị Nepengara. Akwụghị Katrin, akwụghị Nepengara. Akwụghị Katrin, akwụghị Nepengara. Kozulike na ndokwa. Kozulike na ndokwa. Kozulike na ndokwa. Kozulike na ndokwa. Yesu ọkụ dị mana. Yesu ọkụ dị mana. Beki chena. Kozulike na ndokwa. Kozulike na ndokwa. Angelike Chukwu. Angelike Chukwu. Angelike Chukwu. Yes, melie ebere. Yes, melie ebere. Nepengara. Nankobi, nankobi Nepengara. Nankobi, nankobi Nepengara. Oto divina na mana mansa. Oto divina na mana mansa. Oto divina na mana mansa. Nankobi azulike na ndokwa. Nankobi azulike na ndokwa. Nankobi azulike na ndokwa. Kozulike na ndokwa. Kozulike na ndokwa. Kozulike na ndokwa. Kozulike na ndokwa. Otolivina na mana mansa. Yesu melie ebere. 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 Kozulike na ndokwa. Kozulike na ndokwa. And you have won the battle. Kozulike na ndokwa. Kozulike na ndokwa.
Kai pe kwere maka nwanne anyị na Okatri ka anyị ọdịgwa na Jesu Kristo onye kwụsị ma ọ wee mmelite na nwụ na ndụ onye ọbụla kwere na ma ọbụla dasị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ onye ọbụla nke na-adị na nke na-ekwu na mụ agaghị ma ọrụ ruo mgbe ebighị ebi. Na nna anyị kapịta were gwa mmanụ nsọ wee gbaa ya ume ka ị kpọbata anyị n'otu ndị nsọ gị na alaeze eluigwe anyị arịọ Kristi eji ori nsọ nke ahụ na ọbara gị wee zụọ nwanne anyị bụ Katrin nye ya oche na nnukwu oriri nke alaeze gị anyị arịọ Kristi anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị Katrin ka i jiri okwe n'olu anya nke ndụ ebighị kasị anyị obi anyị arịọ Kristi onye nwe anyị ụzọ ebere bụ ka ị na-arịọ ka imere nwadụbọ gị na nwanne anyị bụ Katrin nke mbụ nwadụbọ ị nwere ka ime ya bụ uche gị ebere ka ọ daba n'ahụ ike dịrị mmehie ya nke abụọ bụ nwadụbọ ibi n'ụwa eziokwu bụ ijikọ onye na ndị na-ekwerenụ mee ka ebere gị sikwa etu ajikọ na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị ya ezu ike ebi ebe onye nwe anyị ka o zuru ike na ndokọ ka mkpụrụ obi kacha na mkpụrụ na-ekweghị gara aga maka ndị na-eru uju biko Chukwu anyị na-arịọ ebe a na-akwa akwarị maka ọnwa odibo gị na nwanne anyị na nna anyị bụ kacha ka anyị na-echeta mgbe niile na ụbọchị ọnwụ ka anyị na-abịawanye nso biko nye anyị grasia iji kwado maka ụbọchị ikpeazụ afọ site n'iji na-ebi ndị dị mma mgbe niile ọnwụ mberede na ọnwa kwere ekwere ghara ikwudo anyị kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụkwa ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso ebe na aṅụrị ebe ebe site na Kristi onye nwe anyị maka onye nwụrụ anwụ ka Maria nne nke Chukwu na-adịgasị obi ebere onye nchasi obi niile ruru anyị n'aka nwa mkpụrụ ime odibo ya bụ Katrin onye nke hapụgara ụwa nke a o si na ekpere nke dịka nne nwee ike ịrụ ọsọsọ n'ụlọ obibi ha na-atụ anya n'eluigwe biri na ya ebe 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 na mkpụrụ Katrin na mkpụrụ na-ekwe gara aga Yesu ma na-ebere Fire. Ndị nna ochie ndị ọgọ niile dị ebe Family, call family, children first. Don't do that. Because of the family. ụmụ ya afọ ụmụ ya ndị nwe mmadụ nwunye ụmụ ya pụta na bọket na mmiri na mma
Gozli Kanandopa.